dịka omenala anyị si wee dị n'ụlọ ọrụ a ọ na-awụ ụtụtụ ọbụla bifo anyị ebido ihe ọbụla anyị na-ekpe ekpere ihe awa ọrụ ụkwa na-efe onye ọbụla hụrụ ihe efenụ n'ụwa mana obodo ahụ Owerri ma ebe ọbụla gburugburu gbaa Naịjirịa gburugburu onye ọbụla yi efenụ mana na onye ahụ ji ọrụ n'aka akpagharị anyị lekwa Owerri lekwa anyị lekwa ọrụ lekwa anyị lekwa Owerri ngwanụ lekwa anyị lekwa ọrụ lekwa anyị lekwa Owerri lekwa anyị lekwa ọrụ onye nwere ọrụ chọrọ gịnị bịakwa n'ebe a anyway to imagine to your aggressive question our more honorable chief Corper Imo ya nwa wukwa no honorable ya wa wo nwan Corper sister Maggi the two both of us are corpses. I have. we got actually my boy na 200. Yenam. Onye gbayere Jen. On nego. On nego bagra Jen. Lazarus bagre. Baga Samson. Baga Ngozika. Gbaju eni mego. Ọ na asị na unu nweta nwa ọrụ ebe a. Kedu department unu feel unu ga-arụli? Like ebe anyị nwe a lot of departments. I went laundry. Nke London ma. Enwe ko kwuru London. London ma uru so we ka ga ewe guy. We are ready now and forever. Level qualification on all zero. Oh ya no when mbo na agda wo zero. Are you there when the carry zero? Enwenye nwuru nga. Ka eme dad. Oh ya amadro nga ya bia no ri no ka obi chari. Oh ya ija di sa na me enwenye nwuru nga. See, Papa, not. Oh, Cherogodi. Ahịa gota. I am there. I have to go here. Not now. Not ever. So, hey. Ihe wallet ahụ m si unu nye m unu si m na ọwụ unu ji. Working. Let. So Woge. Nye m wepụta ihe ahụ. Anọ m there right now. Anọ m n'ihu ebe anyị isi m kwụsị. Oye, ina n'okwu Menaina. Biko bịa n'ụlọ biko. Nuku Delilah. Nuku Delilah ọ ga ya abụọ pasa. Asegbe kwuru m n'ishi. Gbagbuo m otu nnụ. Mmụọ. Osi m dọrọ otu a. Machi, mbulie. Mbulie ihe ngeme gị. Ihe ngeme gị. Ịma ihe ewo planda. Ha nwoke lọ machine. Eke nwe kpatara. Imo. Ọlụ. Ịnụ na ya. Mahadum ị gara nwe ihe m gara. Ebe ịkpagharịa m, nwali elu, zaga aka ntị. Nwa wiwe ya nyile esi elu. Elukole m down on you. Elukole m upper on you. Hey. Adago ka amana m. Machi. Nwa obodo nwote. Onye nwote nne ya gari. Yeah, my wife, not Adam. Gamu me defend the goy. Gaga nwụrụ nwa sese nwa mata nga asọ nwe biko kwụsị egwuregwu kpọpụtara anyị lebe madam na ebupụta onwe anyị lele nga ọha. No, on a serious note, yeah, my wife. Kedu platoon? Plantain. Platoon. I dare plantain. I read the plantain. Good there, Ogede. Okay, where is your CV? Kuna nwatakịrị ga-arapụta onwe ya nga. Ọgla gị bụ ihe echefu ke bụ. When he had money, probably gets he can understand. Machi, rest in peace. Rest in peace. Till we need it to back to normal. Amen. Otra. Amen. Shower on like eagle, man. Let them shower on. And the question was, Please, I don't mean to offend you or make you cry, please. I'm only asking after your curriculum vitae.